Ndị Igbo mma ya dịrị na mma ụbọchị taa wụ the 4th of December 2025. 4th December 2025. O nwere obere ihe m hụrụ and amama this voice recording m ga-eplay. Achọrọ m iplay onyonyo ya. Achọrọ m itinye ndị kwuru ihe na onyonyo, but aga m just play only the voice recording. Amama ihe ọ dị recently ma ọ recent recording ma emerekwana ya oge gara aga, but aga m play here and play ya, then aga m achọ ka nnọ aga m like ka nnọ gere that voice recording m ga-play. Oh, etinye my earpiece. Ndewo chere godu no. Etinye my earpiece. So aga m play one voice recording. Achọrọ m ka nnọ gere that voice recording. But before maybe though, this is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofatna. Here, I use the caption say, Nnamdi Kanu, but it's in MNK. Ndị iro nọgị na ndo, ọ ndị iro nọgị nso, ọkwanụ gasị ndị iro nọ n'ụlọ gị. Ndị iro nọgị na ndo, ọ ndị iro nọgị nso, ọkwanụ ndị iro nọ n'ụlọ gị. You have to understand that IPOB ha use a slogan. Ha say IPOB one family. IPOB one family. So that means IPOB one family. So that means ndị iro Nnamdi Kanu nọ na the family. And the family na-ekwu okwu ya wụ IPOB. O nwere voice recording m nọ. The thing gbara m anya mmiri. But because of mmadụ abụọ nọ na that onyonyo ahụ, onye ka ọzọ amami ya, and aga m ekwu ihe gbasara onye ka ọzọ, but onye m ga-ekwu okwu ihe gbasara ya wụ onye otu IPOB so mee ihe onyonyo and ihe niile ha kwuru. Onye m na-arụtụ aka wụ ofu nwanne anyị nwoke bi South Africa a na-akpọ Ikenga. O kwuru okwu sị na ya ga-ala ike ka amanye Nnamdi Kanu, ka amanye ya n'eriri, ka akwụgbuo ya n'ụdọ. You have to understand na onye a was a coordinator na South Africa, and you have to understand na ndị DOS has been fighting for years ka this guy wụrụkwa a coordinator na South Africa. And yes, no si ka akwụgbuo Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. So grenade this voice recording, emere as voice recording, because grenade. Okay, amaga m onwe m. Ịma ome n'ọdụ emebe m ihe onyonyo, amazi m otu na-eji eme ihe ndị a.
Okay, nsogbu anọ. Aga m apụ na ihe a mee ihe n'ụzọ ọzọ, tinye onyonyo ihe onye ahụ kwugo okwu o mee n'ọdụ, amawo m otu na-eji eme ihe ndị a. So biko nọ eweliwe, amawo m otu na-eji eme ya. So aga m apụ marịa ya na no